Reno Omokri emeela onwe ya onye iru abụọ n'iru mba ụwa niile. Ego Nigeria akpọọla fọlala n'iru mba ụwa niile were bụrụzie ndị nke kacha njọ. Ngwa gezie ntị nke ọma ka ị nụrụ ihe ndị a niile n'uju ya. Reno Omokri emego onwe ya onye iru abụọ n'iru mba ụwa niile, nke mekwa na ndị nke bi na Nigeria na-ahụ ya dịka awụ igu bụ eze ụkpaka, ya bụ ghọtasịa osisi nke a ọ manyekwa n'osisi ọzọ. Ọ bụ nnukwu ihe ihere na Reno Omokri gbufụsịa ọsọ mmiri ya ọ bụrụkwa ya n'ọnụ ya. Nwa amadi afro n'ọcha Reno ekwuola na nnukwute ọga ya Atiku Abubakar agaghị achịta aja n'ụlọ ikpe gbasara asambodo adịgboroja nke Tinubu butere na nnukwu ụlọ akwụkwọ mahadum nke Chicago. Onye ile ncha Reno agwala ndị niile na-enwe aṅụrị etu Atiku Abubakar siri chịpụta Tinubu ọkpa n'ilo. Reno kwuru na onye ọbụla na-achị ọchị ya ga-azoo maka na Atiku enweghị ike ọbụla ikpete ọnụ ya, maka na ya onwe ya Reno kwenyesiri ike na Tinubu gụrụ akwụkwọ na mahadum nke Chicago ma gụchaa ya tụrụ ugo mmeri were lata. Onye iru abụọ Reno kwukwazịrị sị na ndị ụlọ ikpe nke kachasị elu n'ala Nigeria agaghị ege ntị na mkpu na mkpọtụ nke ndị otu Atiku nakwa ndị otu Peter Obi na-eme n'ihu akwụkwọ na n'ebe niile. O kwuru na ndị ụlọ ikpe kachasị elu na Nigeria ga-ebe ikpe nke Tinubu ga-abụ onye ga-emeri. Reno hobe iho ohonye mbe, ị mara na akụkọ ahụ agaghị ada ụtọ. Okwuba okwu ọbụla ọkpọnyeghọ Peter Obi, ị mara na ọ bụghị Reno kwuru ya bụ okwu. Atiku Abubakar bụ onye nke gbara akwụkwọ n'ụlọ ikpe dị na mba Amerịka. Ọ bụghị Peter Obi, mana ọ gụnyere Peter Obi n'ihe nke ọ na-ekwu. Echefukwana na ọ bụ otu ọnụ ahụ Reno ji were eto Tinubu n'oge ugbu a ka o jikwa were kwutọọ Tinubu mgbe a na-amalite ntụnyeaka nke onye isi ala. O kwuru mgbe ahụ na asambodo adịgboroja Tinubu na-ebugharị abụghị nke ọma ya, ma na-ekwukwazị na Tinubu bụ onye ṅụrụ ihe, onye ọṅụ ọgwụ ike. Ma ugbu a ọ hụrụ na Tinubu nọzi n'ọkwa ọchịchị nke onye isi ala, okwu ya niile agbanwezie na-etozi Tinubu mgbe niile. Ogbu onye akpa ntị jizi ohere a were na-ajụ onye iru abụọ Reno, kedụzi ihe mere iji rụpụ isi n'ebe PDP nakwa Atiku nọ na nke ikpeazụ a? Ị chọziri ịgwa ndị mba ụwa na ịbụghọzi onye na-erubere otu ọchịchị PDP na Atiku isi? Omume niile a Reno na-eme egosigo ndị mmadụ onye Reno bụ. Sọ naanị ebe afọ ya dị ka ọ na-etinye isi ya. Ọ na-akakwanụ mma ọnọdụ obere oge ka ikuku kuo ka ahụike ọkụkọ. Ọ bụrụ na enweghị ndọrọndọrọ nke onye isi ala Nigeria, ọtụtụ ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa bụ ndị nke na-ahụta Reno dịka Chukwu nke bịara ụwa n'ụdị mmadụ agaghị amata onye ọ bụ n'ụbọchị taa. Mana ugbu a ikuku ekugo, ndị mmadụ amatago onye ọ bụ dịka onye gbagharị nkwụ ma gbagharị ngwọ, onye iru abụọ. Ego Naira etiela ukwu n'ala n'ebe ego ndị obodo ndị ọzọ nọ. Aka na-ekwu na ọkụkọ sunyere ọnụ na nri, ọchịrịkwuo ọkpa ya na-abọ sunyekwuo na ya bụ nri. Ụmụ Nigeria ka na-eti mkpu na ego Naira dobere ihu dịka nchite arụ, mana nke tọziri bịati bụ na ụlọ akụ nke mba ụwa niile ewepụtana obodobe akwụkwọ nke na-egosi ugwu a na-akwanyere ego mba ụwa niile. Ọ bụ n'ebe ahụ ka ị ga-ahụzi na aka tọrọ Naira n'ike. Ahụghị akpa eji akpanye ụkazi n'ebe ego Nigeria Naira nọ.
dịka ndị ụlọ ọba ego nke mba ụwa niile siri kwuo na ego naira dawara ukwu n'ebe ego dọla nọ nke lụrụ pasentị 40 kamgbe Tinubu benatara ọnụego naira n'ọnwa Juun afọ anyị nọ n'ime ya. Anyị matara akụkọ ndị a niile site n'akwụkwọ akụkọ nke ndị ụlọ akụ mba ụwa niile depụtara nke a na-akpọ African Plus Volume 28 nke ọnwa Ọktoba anyị nọ n'ime ya. Ebe ahụ ka ha nọ na-akọwa na ọ bụ ego naira kachasị njọ na mba ụwa niile, nke meziri na ịbata n'ime Afrịka na ego Naịjirịa enweghị ọnụ ma ncha ma ncha. Ndị mba Afrịka ego ha na ego naira na-amazie nku aka bụ obodo dịka South Sudan, Burundi, Congo, Kenya, Zambia, Ghana, Rwanda nakwa ndị ọzọ dị iche iche. Obere obodo ndị a niile nụrụ aha ha kachasị ego naira na-ada ụda. Ogbu onye akpa ntị werezi ohere a wee na-akpọku Tinubu na ndị gọọmenti etiti ka ha malite ugbu a wee chụwa ya nwawu ehu ojii maka ọ fọrọ obere chi ejibido ha. Ọ bụzi mgbe ahụ ka ị ga-ahụ mmadụ o buru agbadagba akpa nke a na-akpọ Ghana must go, ego juru n'ime ya, ihe ọ ga-eji wee gote o wee bụrụ achịcha ekoghị eko. Ejizi m ohere a wee na-ajụ gị nwa onye na-ege m ntị, kedu ihe ị chere banyere okwu ndị a niile ị nụrụ taa? Depụta ya na comment section. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ, echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị ụnụ.